nekwo na onye oke ite, nekwo na onye baba na-akpụ isi na-eji ntutu isi ndị mmadụ wee na-agodola alụsị ọ na-efe. Hei, bịakwanụ ka unu nụrụ mkpamkpa ka o si wee gobi ndị ọrụ agha ka faje gbuo nebo ya aka na-abụ wee ghọọ ya otu aka, nke butaziri na-ejelu na bie wee bupụta mgbamgba oke ite. Nye bụ oke ite ka o bu n'aka ebe anụnwa, mana onye nwetara ife onyonyo a n'aka ya o ji foto ya wee kpuchinata ya. Bịakwanụ ka unu nụrụ ka nke anụnwa si wee mee na-akọwa na ife anụnwa melụ on Julaị anụnwa bụkwanụ 29, 2026 bụkwanụ on Wednesday n'Umuahia nke dị n'Abia steeti, ka a na-akọwa na amaghị ife na-eselu nwoke anụnwa enyere afịa dịka Emeka na ọ na-akpụ isi, na ya na nebu ya na-enwe okwu, nke bụ na amaghị ife na-esere ya na nebu ya. Nwoke anụnwa bụ Emeka onye oke ite wee jee gobie ndị amaghị nọ ndị uwe ojii ka ndị ọrụ agha amaghị m nke o gobiri ka fa jee gbawuo nebo ya, ka eje gbuo nebo ya n'ọkwa ya ka ya bụ onye ọrụ agha jebezi aka na-abụ wee ghọọ ya otu aka, nke bụ na-ejidere ya ebe o jee ka ọ gbagbuo nebo Emeka anụnwa. Wee jụbazie anya bụ onye ọrụ nche, o wee sị na Emeka azirie na ya bịa gbuo nebo ya. Ntu anụnwa ka ndị uwe ojii si wee bịa wee kpụrụ Emeka wee bịa n'ụlọ ya wee mebe nyocha na nzacha. Hei, wee fuo oke ite, wee mepee ime ya bụ oke ite, o wee buru ntutu isi ndị mmadụ ma ugbo na ọkụkọ, ife ekpopụtara na ya akpakara dị ngwom ọ karịrị akarị. Wee na-akọwakwari na o nwere alụsị ọ na-efe nya okwu agwụ dị na be ya anụnwa, ọkwọwa nlu nke obio wee na-efe ife niile ahụ nụfụrụ ebe a. Na-enwere okwu agwụ ọ na-efe n'ụlọ be ya anụnwa, n'ebe ahụ ka ọ na-ekpokọrọ ntutu isi ndị mmadụ wee na-ekposa na ya bụ okwu agwụ na ife ndị ọzọ ọ na-ayịsaziri ya bụ okwu agwụ ya. Ka ndị agbata obi nụrụ na ya bụ Emeka na aka na-aba aghọgo ya otu aka, andị na-ebupụtara oke ite na bie na ya bụ oke ite na ntutu isi ndị mmadụ dịgasị n'ime ya. Ọkwa ntu anụnwa ka fasi wee jebe na chọpụ Emeka, ma ndị ọ na-akpụ ụmụfe isi ma ndị ọ na-akpụ isi, fancha niile wee nukọrọ wee bịa na chọpụ ya wee kwasịta ngwongwo niile ahụ na-afụ na ebe a, ma ntutu isi ndị mmadụ ma ikpe ife ebe ọ na-awụnye ntutu isi, ngwongwo niile dị na chọpụ ya. Ntu akafasi wee kwapụta ya n'ilo wee mụnye ya ọkụ wee na-agbanya bụ ife. Hei, na-atị na Emeka ji ntutu isi ndị mmadụ agodola alụtị ọ na-efe. Ụna na-anụkwa na ụdị aja akụkọ a bikonu obi na wanlum wee nwee oke ite wee na-agwa oke ite na wanlum ka obikwa ọbụọkwa na onye anwụ na-anụnwa. Ka ezi ife ọ gwọtalụ n'oke ite nwa, kedu ife oke ite nwa na-emeri ya? Unu afụkwananụ ndị mmadụ na obi ọjọọ. Ọkwanụ nke a ka a na-akpọ ọbịa na-egbu mgbukwa onwe ya, back to sender. Ọbịa na-egbu mgbu onwe ya na ọ bụghị ajọ ọgwụ. O tegori o mewere o wee jezie ka ọ taa isi nebo ya. Onye ma mmadụ ono ogbugoro, ma ndị ọ na-akpụ isi ma ndị nebo ya na chọpụ ma ndị nebo ya na yadị, onye nya na ya nwere okwu, kama o yi ejizi alụtị ọ na-efe oke ite ya wee gbuo onye ahụ ma ọ kụọ onye ahụ nsị. O jezie gobie ndị ọrụ agha ndị nwere egbe ka eje gbagbuori ya onye ahụ. Ụna na-anụkwa ụna dịchọ na onye ahụ emekwu ma ntọrị mmadụ. Ọkwa nke a ka a na-akpọ pawa jam pawa, nya ike nebo ya karịrị ike ya. Ike nebo ya ọ karịrị ike ya, nya nebo ya dịka nke ya ebughị ọbịa na-egbu mgbu onwe ya na ọ bụghị ajọ ọgwụ. Ka hapụ unu ka unu nene ife mere ebe anụnwa. Ekpuchinata m ụfọdụ maka ndị nwe ihu akwụkwọ anụnwa, maka ka eti wee kee ya ga n'aka wee bunye ma ya bụ oke ite n'aka na ya buru n'ọgwụ ọ gwọtara. Umuahia Uzubi, Umuahia North Local Government Area of Abia State. This is a matter that is reported at the station. He hired the services of somebody he called a soldier to elect his co-neighbor, Mr. Johnson Ikenga, a native of Umuahia Abia State. We recovered this thing in the room of this young man, and we asked him, what is it? He said it's his native port. So I don't understand. I want the whole world to see. He has confirmed that the thing is recovered in his room. Where did we recover this thing? Look up. Where did we recover this thing? Louder, be louder. In your house. This is the Nigerian Police, Abia State Command, CPS Umuahia. The personnel of CPS Umuahia recovered this thing in the room of this young man. Thank you very much. I await